Heo nwanne Afa Igbo Amaka TV ọ na-asọ ọ dị ka ebe eji aka oyibo na-atọ ọka ịghọtago nwanne ngwanụ ọ bụrụ na nke anyị mere dị unu mma ngwa ma tie aka gị ka apụ ya sọbskraịbụ ka ịbanyezie n'ime nke wụ mgbe ọbụla onwe nnọọ ihe ọbụla anyị na-egosi ị ga na-ekiri ya ịghọtago echefukele onye nọ UK na onye gara ụka egwuregwu nwanne ọkwa ofu ihe ahụ heo onye nke m ọ bụrụ na ọyị gị nwaanyị na-amụ amụ na-achị ọchị echekwana na ọ na-aghọrịgo ihe ọ na-ekiri iwu Afa Igbo Amaka TV a na-akpọ m Igoyan baba ofu ji a na-ekiri ọba 1 nwanne ka anyị jikọọ aka mee ka Afa Igbo Amaka TV ka ọ bụrụ ihe ọwụ ịghọtago ka anyị mee ya ka ọ bụrụ ife daalụkwanụ.